on the beat. Why
Owe mi kemeli ko bakali apeli kogu. Koma na ne ko ni. Baba na bai. Wene ya wita moyo kuna na kala kula makosa bo. Wejina buka mi pa Yesu. Wejina buka tu wanye mejima. Wene kwele kwele de. Nikukema na ne.
Adola Nako, MCEO, Setimanis, Ije
onye na-eyi Jizọs gwadụ n'oge okwu na Anambra osi mụ keneli ya Chief Tochukwu Hilary Anosike CEO Tobek Autos Ogbefi wenubu gafi gburugburu niile agụọla Kidafu osi mụ kene haji Fujiba Ezofe CEO Chimago Investment onye n'Igbo ndị Igbo niile onye n'Igbo ndị Igbo na n'obodo wepụrụ oge n'ise nọ ya osi mụ kene Tochukwu Emeke osimasiwe CEO EPC Obojago niile eze n'ife dịgo ezigbo ya ego nwanụga anọ na Anambra osi mụ keneli ya wetu Wendy Chomebeze CEO Juice Wende CEO Seti Finis na Dometogo Emegbe Kitiwa Emegbe Kitiwa Ogbefi nna ya lugo kwanu na Mbiso ezigbo onye ego kwanu Ogbefi na Mbiso Basilu Kanali Super Benchi Ise Chidozie Ugbodebaka CEO Chido Technologies na Dometogo ezigbo onye ego na Dometogo ikuku onye gosi mụ kedu mkpọ ya dịbụ osi mụ keneli ya Super Benchi Wendy Ndibise Mani CEO Wendy Best Collections onye ego n'ugego onye ego wanụ na Mbaise oge dị n'ụdị n'ụdị onye ego wanụ nke onye Mbaise agwaliwe ikuku emezi mụ keneli ya Super Benchi Simplex Agumude CEO Favorite Party Okuro Meli Ìfẹ́lẹ́ jìnnà pé wẹ́sibó yẹ kó wà wọ́n yẹ kó kú bàtìrì yẹ ìfẹ́lẹ́ yẹ ìfẹ́lẹ́ ní kẹ́kọ̀ọ́ máa jẹ́ kókó dẹ̀ bẹ́ẹ̀. Osi mụ keneli ya Mr. Chukwuemeka onye na-ego CEO
ebulu mgbogu n'isi gbawo osi mụ kenali ya Mr. Mesoma Uchume CEO Uchi First CEO Ikubana Ikubana Feso Ewe Ikubana Yege Wakunande Wakene Kekene Zukanadi Ekwo Ikubana Yege Wakunande Ikego na Jogo Okayala Waniwe Alo Mune Kudewe Wekege Nwe La Waniegala Ikubana Ikuna Kulo Manango Ikubana Nekune Kwa Kwa Nekuna Kwa Wendi Melo Wendi Jilego Yalaga Oyene Sidiko Iwaye Melikele Oguyana Kuna Kula Nasi Kego Nane Ukomana Newi Baimana Wageni Nude Iwadi Nedi Kandina Somo